ndị ahụ ritere ya bụ amụma ịchịkọba ọzụzụ nke were ọnwa 6 maka ilebanye anya na ngalaba pụrụ iche bụ igwe omentemimo etogo ọchịchị Soludo maka etu o si wee bụrụ ekwueme na ebumnobi ya inye aka n'ịkwalite ikwudosi ike nke ndị ntorobịa. Gere akụkọ ahụ ka ọha n'uju. Ya bụ idunye n'ọrụ ga-agbaso usoro etu ha si mee na ya bụ Level Up Anambra Digital Skills Training. Idunye n'ọrụ ahụ bụ nke bidoro n'ụbọchị mbụ nke ọnwa Ọgọst bụ ebe ndị ahụ ritere Erere ga-anọ nweta ohere ịrụ ọrụ n'ogogo dị elu ebe ha ga-anọ wee mụtawanye ihe. Ka ọ na-ekwu okwu na ya bụ nwunye nke Solution Innovative District, onye kọmishọna na-ahụ maka ụmụ ntorobịa Maazị Patrick Agamba kwuru na ọtụtụ ọzụzụ bụ nke gọọmenti Soludo na-achịkọba bụ nke ga-eme ka ụmụ ntorobịa mụta ihe ma nwekwa ọrụ aka. Ọ kọwara na enwere ebe ọzụzụ karịrị 400 na steeti a, nwekwe ụmụ ntorobịa karịrị 5,000 a na-azụ n'ebe dị iche iche. Govano o wee chịkọta ebe niile na ya ga-enye aka ịfụ na Anambra soro na mba ụwa niile in terms of development. Ka ọ na-ekwukwu okwu, onye ọchịnchere oge nke Anambra East Dọkịta Anselm Ọnụọra nakwa onye Asatụ Youth Mayor nke Orumba South Local Government Maazị Chidubem Igwilo kwuru na ya bụ nka na ụzụ nke a na-akụziri ha bụ nke na-egosi na Gọvanọ Soludo bụ onye ọ na-anụ ọkụ n'obi ime ka ndị ntorobịa baa uru na steeti a. N'okwu nke ha, ndị ahụ ritere Erere ndị gụnyere Emmanuel Chife Obianuju Ogbuegbe kọwara na ya bụ ihe ha mụtara bụ nke aka ewe ha nnukwu ego n'ebe ọzọ. Ha gbaziri ndị ntorobịa ndị chọrọ isonye na ya bụ ọmụmụ ka ha gbaa mbọ sonye na ya iji wee wunite onwe ha.